ebe anyị n'ụbọchị nke taata ilu anyị atụwo ilu na-asị adịsa na-achị efi dịkwa ịsa na-achụ ndị na-achụ efi nwere ihe kpata ka enwere efi afọ enwere adịsa na-achụ efi dịsa na-achụ ndị na-achụ efi adị enwere efi afọ enwere ka ebe inu nke pụta ma akọwa inu nke maka ọkwa ife ọpụta ma tupu na-aga n'ilu nwanne nwoke na nwanne nwaanyị na-ege m ntị biko tụsaalụ m inu tisaalụ nya like ya subscribe ma chia biko ọ eme nke ka anyị na-eji nakwante omenala Igbo achọkwana ibe nji emere ife ome nke achọ nke ụmụ Igbo nọ n'ụwa niile wee na-ama omenala Igbo na-ama inu Igbo na-amakwa otu esi asụ asụsụ Igbo biko tụsaalụ nya tisaalụ nya ebe niile chia subscribe and like ka anyị bidokwa ebe anyị kwụsị anyị na-echekwa azụ n'inu nke anyị too na-asị na adịsa na-achụ efi dịkwa ịsa na-achụ ndị na-achụ efi agaghị enwere efi afọ enwere